otu nwanne anyị nwaanyị ya na di ya ebi, di ya lụrụ ya were ya gbaa akwụkwọ n'ụlọ ụka. Ya eruo otu ụbọchị ya emetara avụ eshi o kwesịrị ịlụ awụghị eshi o lụrụ, di ya amakwanụ hụ na ọ na-elo. Di ya ga klọb ya na nwa agbọghọbịa agbaracha egwu, ha ṅụọ pịrọrọ gụrụ pọlụ. Ihe ha mere ụzọ ngushi agbashighị agbashi, nweta onwe ha n'elu bedị ya na nwunye nga ka ha nọ rie onwe ha gbọgbọga gbara oto ga-ajawa onwe ha. Nwunye ya elolenụ buhuru ụzọ bata hụ ihe mere nụ tiwe. Di ya malite bido rịọwe ke nwaanyị akpụrụlo gbacha ma ring ma na everywhere, gbacha nyacha ma west bead, akpa ka kpara ngwa ya ṅụọ ọchụ share akpa ya mfu nwaanyị anụkagere n'ụzọ ya ala. Di ya rịọgarịọ ekwu ha okwu. Ihe o mesịrị ga arrange ex ya make sure na di ya gidere n'ụdị ahụ ya ejiri gide di ya n'elu bed ha. Di ya sọ gịnị na-eme ebe a? Ya sị na yes na ọ tọnụrụ room ha to Charlotte that two can play the game. Ụmụnne ke nwaanyị na ụmụnne ke nwoke gbe ngam ke nwoke si na ụlọ na ọwa ụlọ na ọwa ego ka ejiri bịa lụrụ na ya na-alụgashi, ke nwaanyị sị laịlaị na ya mụrụ na ya nwa na ya na ya abụọ ga-anwụ n'ime marriage, na ọ naanị ọnwụ ga-ekewa ha, na ọ chọọ ka ha mee ya polisi ha mee, ọ chọọ ka ha mee na amị ha mee, ọ chọkwana ka ọ ihe talks na ya dị equal to task. Ụmụnne m imụle hụrụ n'ọkụ marriage ji ụmụ abụọ. Mkpu ugbo na-asị nwa mba no take your emotions aside. This man wụrụ nwanne nwoke, this lady wụrụ nwanne nwaanyị, ọ gịnị ka ị ga-ekwu?